gịnị gburu Ifeanyi Uba na Chief Emmanuel Iwuanyanwu? Onye ha ga-eleba anya, because ihe m na-eleba anya ugbu a na how blackmail blackmail our illustrious sons and daughters in the name of the Biafran struggle is destroying us. Amazinu mma ga-adịkwa ndụ enweta nwere onwe anụwa. Unu le anya ihe na-efegharị n'ihu akwụkwọ for some time na Ifeanyi Ejiofor asakiala Ifeanyi Ejiofor. Ifeanyi Ejiofor jikwa tụwa nwunye Nnamdi Kanu ime. Ifeanyi Ejiofor jikwa wuru enwebeghị unprintable names a na-akpọba Ifeanyi Ejiofor. Kedu offense Ifeanyi Ejiofor? Ifeanyi Ejiofor anyị na-eme nwere onwe onye ọbụla gbatacha gbakọ around Maazị Nnamdi Kanu. Mgbe ejidere ya Ifeanyi hụkwa ya na ihe anyị Russia 2015 girigide ihe dị na 2017 ya secure Maazị Nnamdi Kanu bail. Proceed kwe mgbe ejidere na 2022 December early January ya nweta ya discharge and acquitted. Federal government ekweghị release ya. Ha agwa ya na ọzọ kome, ha agwa ụmụnne ya ha relax ya na ọwụ ya awụ mbụ a na-erelease federal government ejide na a ga-eji nwa na ha nwakwara nwa aga back to court maka federal government na-achị ịkpọ back to court. Ata we are not going back to court. On discharge and acquitted we stand, and ihe ha ji wee merie ikpe ahụ wụ extraordinary rendition. Malami agrantali ya bail federal government ejidekwe emefele federal government ejide erufa ya ugbo ọ dị ka enye go bail. Nnamdi awụdu onye mbụ court na grant bail federal government ejide anyị mana a na-eme abuse of power in Nigeria. Mana amano mu di pressure ụmụnne dị involved na lawyer Ejimakor ha na ụmụ nwe lawyers maka lawyer Ejimakor with their personal family lawyer, while Ifeanyi Ejiofor personal lawyer Nnamdi Kanu and IPOB. So ha nyegide nsogbu maamị ha si ọzọkome mere ha Maazị Nnamdi Kanu sak ọzọkome. Ifeanyi Uba sọwuru tani ya na ya ga ha emenwe ihe nnaanya resign ya. Somebody served from 2015 to 2020 never lost a case for you. Ya alawa ebupụta na social media. Bido na ọ na-edi na nwunye Nnamdi Kanu, even nwaanyị ahụ mụrụ Nnamdi Kanu ha sọ Ifeanyi Ejiofor mụrụ ya maka na nwunye ya dị against enwebe ihe a na-ebobe nwaanyị. And the worst part enwe ndị ji na social media na-eme any news Aloy Ejimakor Ejimakor na ụmụnne Maazị Nnamdi Kanu ka m chọpụta na-anyụ ihe niile because Nnamdi nọ na nga. And that is why m na-agwa ndị mmadụ people agaghị eji aha Nnamdi Kanu na-adamage people. Ị na-asakwa ọ ga-asakwa ya n'aha Nnamdi Kanu o wee wu na ndị aro n'okpuru. Now gịnị gburu Ifeanyi Uba? Ozugbo ebulata Maazị Nnamdi Kanu from prison, circumstances na ọnọdụ ejidere ya na Kenya, ụmụnne ya na lawyer ha achọghị ka amara. Ha achọ just distraction. Ha achọ ihe a ga-eje distract ndị because well federal government bịa release a lot of informations which I have now about him, ihe o mega na Kenya na ụdị ndụ obuga na Kenya. So to distract ndị Igbo ha asịsị na ọwụ plane Ifeanyi Uba. Ifeanyi tute n'ụra one morning asọ plane ya ka eji bulata Nnamdi. Ifeanyi na and ịmana na ha eme ihe ahụ busa ya na platform Igbo niile ndị Igbo agwakpụ onye ahụ ọ na-ekwo. Apụtara m n'ụra one day hụ nke Ifeanyi tawara ahụ Ifeanyi ọ chepụ ka ọ na-achọ ihe ka ọ wọrịa ka ọ na-arịa bum Ifeanyi nwụọ elie esi Ifeanyi nwụrụ. Ụmụaka anyị nwere ndị ṅụrụ mmanya na Ladikpo celebrate ya na o bụla Maazị Nnamdi Kanu ụzọ nwụọ n'ọplen ya ka eji gabulata. Iwuanyanwu nọ this man a na-akpọ ụdị eji eke amụsụ ihe dama nna arụ blackmail ọrụ ya. Ịchọ ka ọ blackmail ara gị mmadụ gị nye ya ego ya just kwuo ihe ọbụla masịrị nwebe ihe ọ na-ekwuba about me kesa nwebe ihe ọ na-ekwuba about me ihe ọ na-akpọ m ụwa akwụna. Na Iwuanyanwu gara ugwu Awụsa asị ndị Awụsa asụsụ gbuo Nnamdi Kanu ihe n'ohio enwere otere ama nshikwu ihe. Iwuanyanwu ndị ala ya skandal ya na-ebe ndị mmadụ si ya ngwa na ya gaje ọ chọọ iprove ndị arụ ya gazie na-eleta Nnamdi Kanu na Sokoto. Ndị Igbo amadị na Iwuanyanwu na-arụ na Igbo ọrụ bụ machine n'obi bụrụ ayọ n'ụkwụ. Iwuanyanwu gawanụ ka o please ndị Igbo na Nnamdi Kanu ruo ọ mmadụ na ebe Nnamdi Kanu nọtere anya a na-agwa ndị prison na Iwuanyanwu agide emeli trekking. Ha asị ha enwedo wheelchair Iwuanyanwu wụrụ ụkwụ teke ihe ruo dị. Mgbe ha nwụjere na Iwuanyanwu cannot trek back ha gara bute wheelchair gbagbara Iwuanyanwu n'almost ozu gbagbuo. Iji ahụ Iwuanyanwu ala dị ya aba na IC shota ahụ ha asụchie ya.
question m chọrọ ịjụ ndị Igbo biko, and ọtụtụ n'ime anyị ajụtabeghị ihe ndị gọvanọ anyị ji gba nkịtị. So many people who that damage and propaganda lakpo mbịa enwere onye na-amado ọrụ m rụrụ n'ala Igbo. Ọ ya wụ ihe mere m dị popular maka ihe anyị pọpọ ejikwa ike dom anya na akpọkwa m mbịa chọpụta na ihe eji kpọkete m nda na ahụ Maazị Nnamdi Kanu ọwụ na ọ chọrọ ịchụ ndị DOS. So a na-akpọkọcha ndị ga ịga dị propaganda, kpọkọcha ndị ga na-ebudo propaganda. Ha hụ na m nwere good platform ga-eme m kwuo ya ndị Igbo ga-ebelieve. Ha akpọda m nda ma mbịazie dị ahụ ihe ha na-eme si no na ndị Igbo anyị niile ịma eziokwu na ihe a na-eme anọkata ebu ebubo bụ mmadụ ọ dịghị mma. Enwebeghị ebubo a na-ebu ha na-ebobe m. Recently ugbu a na ha akpọgla m court m hụrụ ya ka agazie kọwaa ka agazie na oze in a level playing ground ka nkọzie nke m ka Igbo na ha kọwazie anyị na-agazi court ka m ga-enwezi ohere ibupụta eziokwu maka nwa fim bupụtara ebupụta ha wụrụ asị na edere gwogwuo ya. Sọm ndị Igbo ọtụtụ ndị Igbo amara n'ihe na-eme ozugbo m gwa ha na ọkwụnụtụ defamation na m I'll be brutal and I meant every word. M ga-edefend onwe m na court. Ha serve ọma akwụkwọ ama m ihe kpata na ha serve be m akwụkwọ ka m wepụta ite ahụ gbara ndị Igbo ihe niile na ọkwa ha apụta na social media sị ha agbala m akwụkwọ. Let them serve me. Ndị Igbo anyị nọ in darkness and I believe na ọ dị mma nya ndị a na-anọ na social media wee Nnamdi na-akpa ego whichever way because ọwụna Nnamdi Kanu nọ na nga sị Ifeanyi don plan Ifeanyi jọfọ ka ịgba ka eji blalo Nnamdi gwara ha. Nnamdi nọ na nga gwa ha na Iwuanyanwu gara n'ugwu Hausa ga-meet Southern of Sokoto re Nnamdi. Nnamdi gwa na ha ha kwuo si Ifeanyi jọfọ mgbe Nnamdi say this man dead that letter one day Nnamdi advice and it's not necessary at this point in time. Ogu Nnamdi say agba ma ọkwa sis lawyer wo nwere ike gwa Nnamdi no it's not necessary at this point in time. Mwa na-eche na ihe Aloy Ejimakor ga na-eme just like Ifeanyi ejọfọ mere wo ịdị na-eweta udo na-achịkọ ndị Igbo. Nnamdi Kanu nọ under tension ọ na-achọ otu chapụta. Then don't you think na ịchịkọ ndị Igbo weta udo ga-akpọpụta that guy which was what I was doing. Ndọmọwụ na m kọrọ some mistakes Nnamdi Kanu na-eme ha chịtawere m na-akpọkọkwa ndị okenye Igbo na-akpọ ndị Igbo ka anyị kpachara n'anya. Ifeanyi Uba ukwu onye Igbo ekwogburu ya ekwogbu. Iwuanyanwu ukwu onye Igbo ekwogburu ya ekwogbu. Ifeanyi Uba Ifeanyi Ejiofor ukwu onye Igbo aka nwoke adịkwa ọcha ya ka ụnụ na-adịrị agụ ụnụ ka a na-ekwu okwu maka somebody soro ngasi etiri aha Nnamdi Kanu dị nya ndị niile kwesịrị ilite bịa nye aka maka ịkpọpụta Nnamdi Kanu achịchị ya ha azụ due to one propaganda and lies or the other. So ka m gwakwa ụnụ na ihe ejikwa Nnamdi Kanu ebu akpa ego ibuild page na gain views because ile anya ihe ndị ọzọ na-akpagbu ndị Igbo ekwesịrị ịdị na-ereport enweghị na-ereport ya rather ihe ka ha mkpawo ịdị na-ereport ihe gaga na-eti more divisions among us and ụdị ihe ahụ ihe nwere ike ịdị na-enye ha view ka na-akpọkwa ndị okenye anyị ka ha lite nọ ndị okenye ada anọkwa n'ụlọ ewu mmụọ n'ọgụrị ndewo ewu mmụọ n'ọgụrị ndewo.